My sugar boy, my sugar boy. Mmecha nwa m, ụtọ ngwa m akwụkwọ na ihe otekwe na o na nwa ha nakọtasị ka o cheki ọnụ. Ọ na-akwa epick call ọ dị ọzọ. Hey, nwa, lee nwa nwa na otekwe na o ilofugo mama. Ọ ka isi echefu mmadụ ọgụnụzi ama na ọ dị ise ụmụazị Gen Z ha dọkpụrụ na gị ilofuzie m anya nke onu dịzi etu a ahụ adịghị ọgụ na-eme gị. Ọ na-etu gị ọkọ n'ahụ, ị na-agbọ agbọ, ịtachasị ya n'ahụ. Hey, ijere lab, ijere lab, ijere lab, maka na ihe ịkọwara kịta egetasi bi o. Hey, ije lab ka ihe lab kwuru HI gụnụ. Hey, nwa egbuo m o. It's not, biko biko kwu ife ahụ kwuru ọzọ. It's not HI. Hey! Hey! Chineke alapụta m onwe m o. Ejina maka njetara onwe m ife ọjọọ ebe. Hey! Sugar boy egbuo m. Ka ihe ma akọrọ wetin I go tell my mother, ka ihe ma akọrọ di m. Hey, onye nwe anyị biko, onye nwe anyị biko, na ama nne emehiela m, ama nne emehiela m o. Onye nwe anyị biko, Chineke gbaalụ m, gbaalụ m njọ niile o. Ebe ọ na-asị mehie, gbaalụ m. Onye nwe anyị biko, gbaalụ m o. Ama nne emehiela m o. Hey, anwụọla m o. Hey, HI gụnụ, HI gụnụ. Hey, hey, Chineke m o. Hey, ọgwụ ọgwụ kasi kasi je. Hey, ị ka na-ekwu, ị ka na-ekwu, ọ ka na-ekwu ibi na m ọrịa ijegidere ibi na jigere na ụgwọ ọnụ sị gị ụmụaka isi eje na ya egbu m ọkwa. Igbuo na m, igbuo na m, igbuo na m nwa, igbuo na m nwa, igbuo na m nwa, igbuo na m. Eyi, maka chi, maka chi ka m na-agba before ọrịa ahụ egbuo gị, mma akụrụ dagada mma abịabeghị piwuo gị mkpụrụ anụ nchọrọ m gburu m ya egbu m ya egbu ọtụtụ ọrịa ahụ, ọtụtụ ọrịa ahụ ya egbu na m ya bịa piwuo. Iwe nechaa m anya, iwe nechaa m anya, wee tee m ule a, iwe tee m ule. Hey, wetin I go tell my mother? Ụmụ m o, ụmụ m o, di m o, di m o. Hey, nwoke mmadụ, nwoke aka edo ọcha, kedu ihe m ma ekwu?